o nwere ọtụtụ n'ime unu a na ha ayọ biko gaa pụta n'ilo mbọsị Mọnde kpochie shọpụ gị rapụ biznes. Mana nwe ihe nsị ka m lotele unu maka na ekwurekwu mere ọnụ anụrụ anụ melụ ntị. Gị nwa bụ nwa ikolobịa nwa agbọghọ ma agadi nwoke ma agadi nwaanyị, ihe na-agala onwe gị n'ụzọ n'ala Igbo na-eme nte eme imo, polisi akpọrọ gị jee tụọ gị n'ime sel. O nwere ihe imelo mebi na afụlụ tatu na-arụ gị. Ụmụnne m na-amara ihe a na-akpọ tatu mgbe gboo, onye ka a na-akpọ uri. Ụmụ nwaanyị ji achọ mma mgbe gboo, uri na onye nwata delu uri na-arụ onye bụ tatu anụ nwere na ha afụtode ya kwa ya dịdeziasị n'ime alụ. Inwe ike na-aza kọlụ ị na-azakwa ị na-aza iwute ya family, polisi akpọrọ gị mega arrest for no reason je tụnye gị n'ime sel. Biko ka a na-ayọ gị nọla na for one day, mana ị ga-eje larụ n'ime sel for 1 week 3 days. Enwe ike ọ bụrụ mbọsị Mọnde mbọsị Fraịde ka ejidelụ gị na mgbede, ebelu nwụrụ gị da Fraịde, ị larụ dị Satọde, Sọnde, Mọnde morning awa bebelu oge how many days ka ị spendelu there? And ego ahụ ịzụtara for the month nyanwa ka a ya achịrụ bịa chinye ndị polisi. Ifugo the reason why eji wee gwa gị kpochie shọpụ gị, onye nụ ya ka alụ nwanne ya, kpochie shọpụ gị n'ọfọ dị mma gị, kpochie ya n'ọfọ dị mma gị. Ibulu moto na-ana zụcha ahịa, bulu moto na-ana, polisi afụ gị ka ị na-anya moto na-aga, o jide gị, particulars gị dị oke. O buru moto gị jee paakị ya na police station, moto ahụ ga-anọdụ ya lụzụcha taya ga ọ ya anọdụ ya for 1 month. Gị nwere onwe gị ime mkpọta ahụ atinye gị n'ime sel na ọ dị ya for 1 week. Ka unu amarọ na ọ na-eme n'ala Igbo, unu amarọ ọ maka ka eji si gị kpochie shọpụ gị. O nwere ndị na-asị na Nnamdi Kanu agwara ha ihe ha ga-eme. O kwesịrị ka Nnamdi Kanu ka ị malụ na Nnamdi Kanu bụ chi ka ịkafụrụ anya taa onye o kwesịrị ịgwa gị ihe ị ga-eme. Ndị Fulani na-aba n'ime ọhịa na-amasa ka ndị mmadụ na-erepụ ka onye kwụsịrị ya Nnamdi Kanu. Ndị polisi nọ n'ụzọ na-anakọsị onye ọbụla ego Nnamdi Kanu kwụsịrị ya. Mana isi na ị gara akpochi shọpụ gị jee zụọ ahịa ịzụcha maybe after 2 or 3 days or maybe within the week, polisi ya ejidekwa gị n'ofu nkọlọ ọ na-asụsịa gị ego niile ahụ ịzụtalụ. Ifugo the reason why eji wee gwa gị sị gị kpochie shọpụ gị. Inugo ada emegide gị emegide, adịrị emegide gị gaa maka ndị India ji wee chụọ ndị Britain na be ha. Ihe anụnwa ndị Britain na-eme na Nigeria taa onye ka ndị India na-eme, ndị ha mere na India. Ndị India wee kwuo ekwe si onye ọbụla kpochie shọpụ ya. Ndị na-eje ahịa eje n'ahịa, ndị ọrụ oyibo onye alụ na ndị na-anya moto onye ọbụla paakị ya moto ya. Ndị Britain sọsọ ndị Britain pụtara ọrụ mbọsị Mọnde, o nwere onye ha fụrụ. Emeghe etu ugboro na-abọ nke ịtọ ha bulu akpa, ndị Britain bulu akpa ha si India na etu ka ha si wee rapụ India. Ha fọsị ndị ha na-achị ihe anyị na ndị Naijiria ga-eje. Mana isi na ị ga-akpọpe shọpụ gị, ije kpọpe shọpụ gị. Mgbe m pelụ nta ọ ga-abụ mme ihe na-adọrọ mma, mma m chọọ iti m ihe bifo chọọ iti m ihe ụmụ ihe ọ na-ekwu na arụ na-anụkarị ntị ihe. Ịma inu ọ tụrụ ihe a na arụ na-anụkarị ntị ihe. Ọkụwa m okwugie nkụcha m ọsị m yes ma anụghị ihe o kwuru nsị ya yes mana m anụghị ihe ikwu. Isi na ya kpọpe shọpụ jee kpọpe shọpụ ọnwa ọgbọ gị ha ya ada bụ wee jideta gị kwụpụ gị mkpụrụ ọkwụrụ esi gị n'ọnụ tapụ n'ala. Maka na onye ọbụla kpọpele shọpụ ya mbọsị Mọnde ụbụlụ ga-ada alụ ọrụ, ụbụlụ gị ọ da alụ ọrụ. Na-eso ndị Igbo ho onye Yoruba, ndị Yoruba niile bịa elders ihe niile na-achị ana Yoruba agbadogo ụkwụ na ana si na o nwere ihe ga-eme Sunday Igbo ho daa a release gị na Kotonu release gị onwezi ihe ọnọdụ ụlọ onwe ya. Mana ndị nke unu ndị na-achị ndị Igbo ndị nke unu ji ego wee jee kpọnata Nnamdi Kanu tinye n'ime ihe n'ime prison. Ifugo the reason why ya ji wee ha etinye ndị a na-achị anyị. Ifugo ihe eji akpalịla ha. George Obi ọzọ repeat ya na-egeri George Obi ọzọ welọlọ na-enye ndị amị gift maka Operation Python dance 1 dance 2 dance 3. George Obi ọzọ na-enyekwa ndị amị gift o. Ndị Amnesty International na-enye complain na Nigerian Army na-agbagbusi ndị IPOB. George Obi ọzọ na-enye ha gift na-enye ha award for ịgbagbu ndị IPOB. Ndị obodo ọzọ na-eti mkpu na ndị amị na-agbagbusi ndị Igbo na-achị anyị na-enye ndị amị gift daalụ maka ịgbagbu anyị. Ka ihe onwere ka dịtin si wee metụta gị n'arụ. Ka m repeat ya ọzọ, onye na-achị gị, onye ahụ ị na-akpọ igwe na-atụ afa na-akpọli ya isi ana si na ọ na-protect gị welulu gift wee je na-enye ndị ilo gbagbuo gị. Onye ezi na-etizi mkpu na ndị amị egbucha ndị Igbo niile. Ọkwifu gị
atụọla ọmala atụọla ofe ka ofelofe n'isi n'ọfịa nọrọ ana n'ụlọ maka na ndị anụnwa ha emego anyị ka anyị malụ na o nwere na nwere ihe anyị bụ n'ebe ha nọ. So anyị ga-eme ka ha malụ na ọ dị masses bụ the gọọmenti. George Ebueze bụ just one person ka ọ bụ. Ọha na eze ndị Igbo mmadụ one ka ha dị. Gọvanọs, senatọs mmadụ one ka ha dị. Anyị ka ha. So ka anyị na ha try ya. Nọ ihe nọ n'ime. Nkwa niile ha kwere anyị nwere nke emelụ. Time elugo mgbe anyị ga-eji wee bụkwa ha na ha tinye iwu na ya agara emezi iwu ahụ ha tinyere. Let everybody be on their own. Ka anyị marakwa onye nwe obodo. Time elugo. Onye nụ ya ka alụ nwanne ya. Mbọsị Monday a ga-akpuchi shop niile. Sit at home until he release Nnamdi Kanu. Sunday Igbo ọ dịgolo onwe free. Ndị Yoruba agbadolo ụkwụ n'ala si gịnị na o nwere ihe nwa ha melụ. Ha niile from A to Z o nwere onye condemn. Ha niile bịalụ si mba kama ihe ya eme echi niile ya mee tata. Efuru ihe nye ozugbo. Unu je kpọrọ Nnamdi Kanu, ndị na-achị unu kpọrọ Nnamdi Kanu je tinye n'ime ụlọ nga. Na-emerụ nta eme imo ihe ọ na-ekwu bụ ka ọ dịrị nwoke na mma dịrị nwaanyị na mma. Ọkwa Nnamdi Kanu ọ ya apụta and ọ na-apụta o ya eji nnekwu nza wee na-apụta. Ọfọ kala aka ka o ya eji wee pụta. Onye bi n'otu ihe bie na-ekpere olu na mbọsị Monday kpochie shop gị mana ọ bụ na isi na ya akpụrụ ya kpochie shop gị na nwa ọgbọ gị na nwa ọgbọ ga-akụrụ n'aka that day tipu gị ajụ n'anya ka ịfụ na-ada ayọ gị biko ofu mkpụrụ eze gị kụrụ ya tụpụ n'ala ihe apụta bịa pụta ije zụọ ahịa anwa zụgide dat rọbish ya ihe ndị na-azụ sụcha anya ịpụtakwa ichelu dị ego kponye ndị polisi wuta beg sa thank you sa ị na-enyekwa ha ineti ha sa ma nke a na-ayọ gị biko gị nọrọ ana bịa ji akpọpe shop gị